Ndewo ndị ọma m ji eme ọnụ ndụ mmiri ndụ azụ nke onye chiri ya zere. Ana m anabata anyị ọzọ na Komụkọ TV Igbo dị ụtọ, ebe anyị na-eji asụsụ anyị amụ ihe, akọ akụkọ nke na-atọ ụtọ ma na-enye obi aṅụrị. Sonyere anyị n'akụkọ nke ụbọchị taa. Akụkọ n'otu obodo mara mma, ebe ubi ya bụ ugbo jupụtara n'akwụkwọ ndụ nakwa nkwụ gbara gburugburu. Ebe a ka otu nwa okorobịa aha ya bụ Obi na nne na nna ya bi. Obi bụ nwatakịrị mara mma nke ọma. Ọ na-eme ọtụtụ ihe iji nyere ndị mmadụ aka, tụmadị ụmụaka ibe ya. Mana otu ihe bụ ihe Obi hụrụ n'anya karịchaa ihe niile. Gịnị bụ ihe ahụ? Obi hụrụ iri nri n'anya nke ọma. Ọ hụrụ iri nri n'anya. Ọ dịghị ihe ọbụla ọzọ ọ hụrụ n'anya karịa iri nri. Ebe ọbụla ọ hụrụ nri, ọ na-eri ya. Ọ naghị ajụ ase onye nwe ya ma ọ bụ nke ya ma ọ bụghị. Ọ ga-eri nri ahụ malite n'ụtụtụ ruo n'oge anyasị. Ya bụ malite mgbe Obi biniri n'ụla wee ruo mgbe ọ rarụrụ ọzọ. Naanị nri bụ ihe nọ n'uche ya. Ọ naghị eche ihe ọbụla. Nri bụ echiche obi ya oge na mgbe ọbụla. Nne na nna ya abụghị ndị na-enweghị ihe, ya bụ nri anaghị akọ n'ezinụlọ ha. Mana Obi hụrụ nri n'anya n'ụzọ pụrụ iche. Ọ na-eri nri dịka onye ori mgbe ọbụla. Nne na nna ya na-adụ ya ọdụ. Obi nwa m, iri nri dị mma, ma ime ihe n'oke kacha mkpa. Iri nri oge na mgbe na-adabaghị pụrụ ibutere gị nsogbu. Adịghị ama ị ga-adaba n'ọnwụnwa site na ya. Iri nri oge niile pụrụ ime nwatakịrị ogologo akpịrị. O nwere ike o rie ihe ọ na-ekwesịghị. Obi na-asị, "O nne." Mgbe ọbụla a na-adụ ya ọdụ, Obi na-anọrọ jụụ. Ọ na-ege ntị, mana ọ dịghị etinye ya n'ọrụ. Ọ ga na-ege gị ntị, mana ọ pụghị itinye ndụmọdụ ahụ n'ọrụ ma ọlị. Mana nke emeghị ka nne na nna ya kwụsị ịdụ ya ọdụ. Mba, ha na-aga n'iru na-adụ ya ọdụ. Obi, ime ihe n'oke kasị mma. Na-eri nri dịka arụ gị si chọọ. Mana Obi na-eri ihe ọbụla ọ hụrụ mgbe ọbụla ọ hụrụ ya, oge ọbụla ọ hụrụ ya. Ọ na-eme nke a na-aga n'iru. Otu ụbọchị, eze obodo ha mara ọkwa sị na ha ga-emere ụmụaka obere mmemme. Ha ga-akpọkọta ụmụaka dị iche iche, nye ha onyinye dị iche iche. Nri na ihe ọṅụṅụ ga-adịkwa n'ụbọchị ahụ. Mgbe Obi nụrụ nke a, ọ ṅụrịrị ọṅụ nke ukwuu. Ọ sịrị, "Ehe, nke a bụ ohere m ga-eji rie nri ga-atọ ụtọ pụrụ iche. Ọ bụghị naanị ihe a na-esi n'ezinụlọ m ma ọ bụ ihe m na-eri n'ụlọ akwụkwọ. Mba, aga m eri nke esiri n'obodo anyị wee hụ ụtọ ya dị iche iche." N'ụbọchị ahụ, nne na nna ya siri nri dị iche iche n'ụlọ ha ka Obi wee rijuo afọ, ka ọ ghara imenye ihe ihere na ọbụna dị mmemme ahụ. Obi riri ihe niile esiri n'ezinụlọ ha. O riri osikapa, o riri agwa, o riri achịcha bekee. Ọ dịghị ihe ọbụla ọ na-erighị. Ma n'ikpeazụ, mgbe ha bịara n'emume ahụ, Obi buru ụzọ wee hụ osikapa. Ọ sịrị, "Osikapa nke a, ọ na-acha ọhụma. Agwa ya pụrụ iche. Aga m eri ya." O riri otu efere ọzọ. O riri ji, rikwasị agwa, rikwasị ya ụtara. Ọ gara n'iru na-eri na-aṅụ. Nne ya hụtara ya wee sị, "Obi, jiri nwayọọ. Ị ga-emenye onwe gị ihe ihere. Ị pụrụ inweta ọdachi o. Nne na-eri akarịala." Ma Obi sịrị, "Nne, rapụ okwu. Ama m ihe m na-eme. Afọ m ga-anabata ha. Aka m ga-eri ọtụtụ ihe tupu m ala ebe a. Aga m ebukwa nke m ga-eri n'abalị wee laa. Nọrọ ọdụ, iwe ga-adịla ọkụ. Ama m ihe m na-eme."
ndị enyi ya ma ụmụaka ibe ha amakwara ya atụ na-asị, Obi, nri iriri adịela, nke iriri ezugo, afọ ga-enye gị nsogbu, erizila ọzọ. Ma Obi gara n'iru na-eri na-aṅụ. Oge na-adịghị anya, afọ ya malitere inye ya nsogbu, ọ naghị enweta onwe ya. Ọ malitere na-asị, afọ na-afụ m ụfụ, ọ na-afụ m ebe a, ọ na-afụ m ebe a, ka m nọdụ ọdụ, ka m zụta ike. Ka ọ na-eme ya otu a, afọ gara n'iru na-afụsi ya ụfụ ike. Mgbe a kpọrọ nne ya bịara kpọrọ ya laa n'ụlọ. Ma afọ ya malitere ibu, afọ ya na-eko dịka nke nwaanyị dị ime. Obi malitere na-ajụ, nne, afọ m na-ebu ibu dịka nwaanyị dị ime, ọ na-ebu ibu dịka mama ejima mgbe ahụ tupu ọ mụọ ụmụ ejima. Ka ihe ga-eme, aga m amụ ụmụ ejima? Nne ya sịrị, mba, ị ga-amụ nri na ihe ọṅụṅụ, ihe oriri na ihe ọṅụṅụ, ọ bụ ha ka ị ga-amụpụta. Ọkwa nri na ihe ọṅụṅụ ka ị ṅụrụ, nri na ihe ọṅụṅụ ka ị ga-aṅụ. Obi malitere ịkwa akwa, ọ na-ajụ, nne, afọ m agbụwa, kedu ihe ga-eme? Anaghị m enweta onwe m, isi na-awa m, afọ na-afụ m ụfụ, gịnị na-eme? Nne ya sịrị, ndụmọdụ niile anyị na-enye gị ịnụghị ya, itinyeghị ya n'ọrụ. Ugbu a efola ọdachi itinyere onwe gị, afọ gị ekoola dịka nwaanyị dị ime. Obi malitere ịyọ mgbaghara, nne, biko nyere m aka, afọ na-egbu m, biko kedu ihe m ga-eme ka afọ m ghara ịgbawa? Agaghị m eme ya ọzọ, aga m amalite iri nri dịka arụ m si wee chọọ, agaghị m eri gafee oke afọ m ọzọ, biko nyere m aka. Nne ya sị, nsogbu adịghị nwa m. Nne ya bịara kụsa ya n'elu akwa ma malite ịpị ya aka n'afọ. Ọ malitere ịpị ya aka n'afọ ka ọ mara ka ọ dị nke ọ pụrụ ịgbọpụ iji wee mee ka o nweta onwe ya. N'ikpeazụ, mgbe chi jimiri, Obi nwetara onwe ya ntakịrị wee rara ụra. N'ụtụtụ echi, mgbe o tetara, o nwetachala onwe ya. Ma ọ hụrụ nne ya ka ọ nọ n'akụkụ akwa ya. Ọ sịrị, nne, biko gbaghara m, agaghị m eme ya ọzọ. Malite ugbu a ka m na-eri nri dịka arụ m si wee chọọ. Nne ya sị ya, nsogbu adịghị, iri nri dị mma n'ihi na ọ na-enyere gị aka ito eto, ma iri ya oge nakwa otu kwesịrị ka mkpa, ka ị ghara inwe ihe mgbu maka ụbọchị ọzọ. Ka anyị weta ihe na ndụ Obi, ka anyị ghara ịbụ ndị hụrụ iri nri n'anya dịka Obi siri hụ ya na mbụ, kama dịka o si malite iri nri otu arụ ya si wee chọọ iji nyere ya aka ito eto ma mara ihe n'ọdịnihu. Eji m n'aka na ị mụtara ihe. Gaa n'iru isonyere anyị na Komoko TV Igbo dị ụtọ. Ndewo.